Ụmụnne m nwokorobịa nọ n'Hungangala ebeela akwa o beela akwa bepụta bere mapụta n'ịntanetị na-asị mba ụwa gbatara ya ose enyemaka na ụjọ dị ya na ya amaghị ma ya agaghị ihu ma ya agaghị azụ. Ezigbo ụjọ ji ya na ya atọkarịla ọ gịnị wụ ihe ọ na-ebere ọ gịnị ihe ọ na-etiri. O wee wụrụ na o stream ga live on TikTok. Ọ gara live na TikTok wee kpekwuru terrorist nke ndị mmadụ kpọga bandits mana ha wụ terrorist, confirmed terrorist. Ya kpekwuru ha ka ha mege giveaway. Ya nọrọ nga pest ya aza. Ya esoro na ndị gara pest ya account number ha ebe ndị terrorist so na ha mege giveaway na onye nidere ego pest ya aza. Nwokorobịa nọ n'Hungangala so na ndị pestri akaụntụ nọmba ya. A terrorist sendịara ya 100,000 naira. Ya ṅụọ obiọma akpa ya. The next message ọzọ batara n'ọwụ na ya gba mbọ gbagharịa jishi ike sendịara ha 100 million. Ha drọpụ akaụntụ nọmba na ha achọkwa ịgba ya n'aka ọwụ ụgwọ na akaụntụ nọmba o sendịrị ha na ha ji full details ya na nwa ebe ọ ga-agba ga-esave ya. The only way out of it wụ na ya chọọ 100 million naira sendịara ha. Ya ebere gbapụta n'ịntanetị na-eti si na ole nye ebe ya hụrụ na 100 million naira ya na-esendịrị ha na-eti lele nọ na ego ka nọ generation ya put together ahụ bụ dịka ego mbụ. Kedu ebe ya ga-esi weta 100 million naira ya na-esendịrị ndị terrorist nọ n'ime ọja? Ụmụnne m ya wee na-ebe were na-eti na ajụjụ m nwere ịjụ ụgwọ. Ọ bụrụ na terrorist ga-threaten this man that na ha ji information ya because of ha ji account number ya, from his account number ya na ha agaghị achọ ya achọ na ha ji full details ha. Ọ gịnị kpatara Nigerian securities agaghị trace this account bara from this terrorist account to victim's account, so to say? Ọ gịnị mere akaụntụ ndị a enwe oteshi like ọwụ ghost account? Ọkwa mmadụ gị mepe akaụntụ nọmba na bank ya eweta information ya both NIN both phone number ọ ga-eji enweta alert. Akaụntụ ndị a this ego a na-emuvu eho terrorist mege giveaway na TikTok n'iru n'ihu ebe a wepụta phone ya na transfer people ego from a registered account from Nigerian institution because all naira ka o send from Nigerian financial institutions. Ye mecha mi ala loro lakporo ahụ no problem. Now a terrorist now says the young man no send the other 100 million. Failing to do that na ha ji bank details ya. Wale ihe ni na attract eburu content creators, attract eburu onye ke onye monogere ma track onye jo question igbe buru ya by tracking. Ọwa akaụntụ ndị a na-atrak anaghị trace dị ọwa ọdịghị traceable ọdịghị track ọwa na atrak ya atrak ka ha ewe wụrụ ajụjụ m. Secondly, this man now enyere 100,000 naira nwere phone ọ nọ na social media ọ hụrụ ote terrorist na-egbuchi ndị mmadụ victims ha na-ahụ ote she behavior a school teacher hote a pregnant woman she mụọ nwa n'aka ha ewere ụmụ ejima ha mụ feed her to the dogs. Hote she tụtụrụ this enwe ihe anya na-ahụ anya ebe akwa ya fọ ka ọgba ọbara ihe this guy is make na place ga ransom mgbe ụfọdụ a ga-akwụchakwa ransom ndị kwere kwụ ransom ha egbotokwa ha. Ka mmadụ nwere mind onye ha otu ugbu a na nwere mind send account number ya. Ihe ọ pụtara wụ na ihe ọ na-eme dị mma na ihe terrorist a na-eme na ọ dị mma na ya mere gawa na ejide nga oji na biko na from ransom nke ọ natara nata na oshi ebe ahụ chọrọ ya ego because ọ ma ihe waka ọrụ this terrorist makwa ihe ha na-eme. Ihe ọ naga na awụ part of the ransom a natara ụmụ mmadụ si shi ebe anyata ebe ọsọ mgbe mmadụ nyere akaụntụ nọmba si nye ego ihe ọ pụtara wee nwee ihe ọbụla ị na-arụ nye gị ego shi ebe ahụ nyeta ya ego ahụ. Ọkwa ịhụ na ahụ na ndị terrorist a nwere ndị ha ka mma ọwụ na mmadụ ga-apụta lege such money si nye ya na
ego ọmụta ego ahụ shagaga ya enwe mind si nye ya the money tiga account number si sendere ihe ọ pụtara wo mere na-aga na ha jidekwe nga ha ji ọwọ dị na ha mma ihe a niile sendega account number ha isi m okwu aga m asị trace ha ebe ọwụ ndị ke side aka na-etrace anaghị etrace the other side sitara ka ha down nga ha niile ha send ya account number ọbanwuru isend account number bịa mejọsawo ya nwetawere ndị sekuriti aha kwe oke questions a na-ajụ ha ndị enwe account number nwe account si track ha niile down ma oke ma ha ma dik ma ha chekalata ha niile nga ha na paste account number ka terrorist nye ya ego tige ha na moto buru ha nnọọ buga ha na mgbabo junction oke Sambisa na ndị community chọbaga ha ime sam so ha ga-ebe aga nara ego ahụ cash ka na na-eyuzu Nigerian bank na-anara ego nda na ha ga-aga fesie ndị ha na ha rọ na mma ndị na-adashi ha ego eji eleterewe onwe ha ọbaghị uru imewe transfer na ha ga-ebe aga nara ha the money cash chere ha chikwuru ha ebe ahụ chibaga ha that place ka ha hụ ihe ndị wetara ego ahụ hụrụ ego a ha bịara ha kpara tiga account number ka akwụkwọ ha ka ha hụ ihe ndị ahụ ọkwanụ mmadụ ka a na-arịa ihe a na ọwawu ihe ma ndị enyere ego ma ndị nyere enye ha niile ọwawu ha otu o nwere ihe dị iche ha hụ dịka ego a na ọ dị mma oriri ihe ọ pụtara wụ ha eburukwa egbe ha ga-eme ekikwa ego n'ụdị a ha ga-echukwa n'ụdị a chọkwa ego ọ bụrụ na ha pụtara iri this type of money ebe ige ha egbe ọ ha hụ opportunity egbe ba ha aka ha ga-emekwa ka ndị a wetara dị afọ ma ndị nye gị akaụntụ ma ndị tijugo ego ha niile wu otu ugbu a na-asịla eweta 100 million ya ebere pụta n'ịntanetị amana m onye o begara ama m ihe ọsị ndị mmadụ mee the 100,000 ọ pụta iri ya alone mana mgbe okwu dara weta 100 million ya ebere pụta n'ịntanetị